He shot you. I just remember that meeting. Imagine Monica on your Monica Are you playing? What type of playing is this? This is playing. Yes, no. I don't want peace. I want problems always. It's una who need it. Naku bedo mungu kwa. Hey! Now, we are getting me. Hey, I love you the same. Le pe manya ma koro ho eh. Ihe ni le kwa wutu Ike pe te mu re. Onye isi. Ike ha pe ekwe. Chere ma gbang. Le lu lo wa na supply ya na chan. Wodi pa he no ni me ga brigade. Ga lu lo m ego. Bi ego bia na pro ha nya mepu mi here. Eh ni mu ike nse ni ya ru no onye isi zere. Nse ma zi otu onye isi sa ase. O wudi ima ho onye nne nwe. Ga brigade bia na pro ha. Achọta pa une rino ne ri hini. O wudi hem chore na. Ulo we we he fra ni la ara na cha. Ọkọtọla ọkọtọla ha na mfu no onye isi ele ihe m ga-eme ụlọ enwedịkwa ihe nọ n'ụlọ ihe nọkọ ya o ihe nọkwa n'ụlọ ele otu m si ekwe mkpa ekwetele m nkọ Oh, I'm not too much.